ụmụ Igbo ekenekwa m ọnụ. Asịrị m ka m kwutukwa okwu maka na o tetugokwana anyị nyedewere nkụzi. Okwu m ji wee bịa taata abụọ ịma o nwere vidio m merụ ebe last week gbasatara alternative ways mmadụ nwere ike isi wee chụọ aja mmiri ma ọ bụ aja ezinụzọ, especially anyị nwa bụ ndị nọ na Anambra ebe gọọmenti obodo mere iwu na-achọzi ịdị na-eje na-achụ aja na mmiri ma ọ bụ na-ebupụsị aja n'ezinụzọ. Emere m that video. Unu ga-echeta nke ahụ m mere sekọnd na ana gbanye mmiri na pan na bọwel and then were nzu wee see crossroad inside the circle. Unu ga-echeta that video. Now, I have been getting a lot of reactions from my fellow DBS kemgbe m posted that video. Unu ma na towards the ending of that video o nwere ihe m kwuru. Ekwuru m na ọ bụ ebe onye jedewere ka ọ madewere. And manakwa na ọ bụ ebe onye madebere ife ka ọ na-emedewekwa ife. Nobody can exceed the limit of his or her knowledge in anything. O nwere some DBS bịa na-asị that video mmerụ is making mockery of Ọdịnanị Igbo, of Omenanị Igbo, according to them. That I'm making mockery of it, that it is not possible that na mmadụ ga-anọ na bie chụọ aja o kwesịrị ịga chụ na mmiri. Ịmago na ekpesịrị ibukọrọ ngwongwo aja ahụ ibudi ya na mmiri, ibudi ya down to the river or to the stream ga chụọ the aja. That my teaching is making mockery of Omenanị Igbo according to them. Now I want you to understand something. Ịma na ụbọchị bụrụ ugbo Igbo anaghị eje na mmiri na-ehu ehu ma ọ bụ mmiri na-agbapụta n'okwute akpọrọ stream. Igbo anaghị eje in a body of water, natural water, aga achụ aja. Ụbọchị urugbo. I will explain further. Mmiri ọbụla a na-achụ aja na na-enwe ihe a na-akpọ okwu of that mmiri. Okwu of that mmiri. That is that okwu mmiri ahụ, that is ebe a dọla ana maka ịchụdụrụ mmiri ahụ aja. Ọ bụrụ na dị mmiri na onwe ya na the body of water ka a na-achụ aja. Na ebe a na-achụ aja, ebe a na-ebuga aja bụ n'okwu that mmiri. Normally the mmiri na-adụrụ onwe separate, okwu ya adụ separate n'enu ana. Sometimes close to the water, to the river, sometimes far away from the river itself. A na-enwe okwu mmiri. Otu a ka ọ dị na be anyị here. Like mmiri shim, mmiri bụ mmiri mmanụ m dibịa. Normal mmiri na-abụ ihe mmanụ m dibịa, mmiri be nna m na mmiri ikwu nne m bụ mmiri nji arụ ọrụ. Ị na-aghọta? And mmiri ikwu nne m a na mmiri be nna m a nwere okwu. Ha nwere okwu, that is a shrine. Ebe a dọla ana maka ịchụnyelu mmụọ nwe dat mmiri ahụ aja. Anaghị ebu aja ebuda na dị mmiri na onwe ya. N'ọwụ ibulu aja bịa, ị gaa n'okwu dat mmiri ahụ. Normally ya na-enwe chief priest na-anọ there. Chief priest ya ga-anabata gị, nabata aja iji wee bịa na ngwongwo iji wee bịa nọrọ ebe ahụ chụọrọ gị data aja mmiri without achụchazie data aja mmiri. Then ọ bịazie na ị ga-agazi na mmiri gasa ahụ. Onye nwe dị mmiri wee duruzie ewu. The reason I eji wee dudazi gị na mmiri bụ for the purpose of ịsa ahụ. Ekuru mmiri saa gị ahụ. Ịsasị ahụ ya nawara onwe gị. Onwere ngwongwo a na-ebuda na data mmiri. Onweghị ọjị, onweghị nzu, onweghị edo, onweghị fanta, onweghị ewu ma ọ bụ ọkụkọ. Na ewu na ọkụkọ gị niile na ngwongwo niile iji wee bịa bụ na ukwu data mmiri ahụ na okwu ya ka a ga-adọsị ya. Ị na-aghọta ihe m na-ekwu? Otu a ka ọ dị gboo gboo. Ọdịnala anyị eme today have been so much adulterated and influenced by external practices and
stuff. Then o nwekwara ihe ọzọ m chọkwara ịgwa gị ịma na n'okwu mmụọ niile nọ n'ala Igbo. Anyway, let me not say niile n'ala Igbo, but at least na be anyị here na Oraifite anyị anụnwa nọ. Even n'okwu Edo Oraifite, n'okwu Ogwurudu na tata gbe ka anọ m n'okwu Ogwurudu ebe a ka m nọ wele eme this video. Owuwe ikwu nne m bụ owuwe Ụmụnakwa na Ifite Oraifite here kwa the same time. Okwu mmụọ ọbụla ị garụ na-enwe section for ndị mmiri. A na-enwe section for ndị mmiri. Like Ogwurudu nọ ihe akwa ihe ya na-afọ n'okwu mmụọ ya na-afọ n'azụ m na bụ okwu mmiri Ogwurudu nọ. Okwu mmiri nya ka ya na-afọ ihe a. Every alụsị, every mmụọ obodo ị garụ na ị ga-afọ the water section because okwu mmụọ obodo bụ ebe ahụ ka obodo chịkọtara mmụọ ha niile na-emerụ data obodo ahụ ife. N'okwu mmụọ obodo like Ogwurudu na Ogwurudu na okwu Ogwurudu na anụnwa ebe anụnwa ka Ogwurudu nọ as a village chịkọtara mmụọ niile na-emerụ disa na ife. Mmụọ niile ma mmụọ gbanyere ikwu na ana ma mmụọ gbanyere ikwu na mmiri ma mmụọ nọ n'anyanwụ lekwa anyanwụ na-eze n'owu hia. Ị na-afịa na okwu anyanwụ na-eze n'owu hia. Mmụọ ọbụla that have to do with anyanwụ ọ nọ here. Ị na-aghọta? Ị gaa na some part of Imo State na-adọkwu ana for ikuku. Yes, ikuku akwọnụ ma ikuku a na-adọrọ ikuku ana. A na-enwe okwu ikuku. Ị gaa that side ịfụkwa ebe a dọrọ okwu ikuku. So mmụọ niile nọ n'anyanwụ nwere ọnọdụ n'okwu Ogwurudu na mmụọ niile nọ n'aja ana nwere ọnọdụ n'okwu Ogwurudu na mmụọ niile nọ na mmiri nwere ọnọdụ n'okwu Ogwurudu na mmụọ niile nọ n'ikuku nwere ọnọdụ n'okwu Ogwurudu na otu aka ọ dị n'alụsị dị iche iche n'ala Igbo. Ya bụ na ị bụrụ nwa afọ Urudu nọ as a village for instance iwe wụ na mmiri awa gị n'afa asị gị jee chụọ aja mmiri ife iyi eme bụ gịnị ịmara ife ahụ dibịa gosiri gị wee wejenụ ndị mmiri iwekọrọ ya ịbịa n'okwu mmiri Ogwurudu nọ. Ifuru ebe anụnwa onwe ọkwa there is no river here. There is no stream mmiri na-agbapụta n'okwute here. Nwere mmiri na-ehu ehu nọ here. Mmiri nọ here bụ ife ya afụ dị ya bụ ite dụnụ egwuru ana donye wee kute mmiri gbanye na ya from mmiri dịgasị na ana Urudu nọ wetesia ma aja from the mmiri okwute mkpụrụ iyi from the mmiri niile nọ na ana Urudu nọ gbanye dị ya. Ọ wụ ebe a ka a dọrọ mmiri niile nọ na ana Urudu na ana. Ebe a ka fa na-anọ eri oke. Na gụọ bụ onye Urudu nọ mmiri wara n'afa. You don't need to go down to any river to go and chụọ aja mmiri. Ihe ị na-ediri ime wee bịa here. Maka ebe anụ aka mmiri niile ahụ na-eri oke. Ị na-aghọta ihe na-ekwu? You don't go to any river. N'ịgaziri to any river bụ gịnị na ị bịarụ ezi nwa na-edo bụ isi mmụọ here. Wee chụchara gị aja mmiri here. Enwere m ike mkpọrụzie gị gbadazie na mmiri nọzi na ana Urudu nọ gazie ebe ahụ for the purpose of ịsaga arụ. Anyị jebe anyị ama nji ọjị anyị ama nji nzu nothing ihe niile anyị enyechago eyi ya akpọrụzie oge asa aga ahụ. Ị na-aghọta ma ọ bụ direct zie nga sị gị ngwa gbadazie mmiri iruzie ebe anyị ịsa ahụ as a priest enye gị that instruction i were wee gawa iru ebe ahụ ịsala onwe gị ahụ ị na-amabụla onwe gị ịchụchago aja mmiri na-achụ. Anaghị ebu ngwongwo aja ebuda na mmiri n'ala Igbo. Ọ bụrụ na ị maghị ngwa wee na-asị that na nkụzi m ọ bụ embarrassment to omenala Igbo ka ị mara ya amara na ihe ị na-eme bụ alụ gbara afọ wee were omenala. Ịfụrụ ibu ngwongwo gbada na mmiri gachụ aja ọwa alụ gbara afọ ọ gbago afọ wee bụrụzie omenala mana ọ bụrụ ọdịnala ọ bụrụ ihe dị adị ọwa alụ gbara afọ ka m na-agbago ka ị na-aghọta ngwa wee na-asị na nkụzi m iwe embarrassment to omenala Igbo ka ị ghọta na otu esi eme gboo maka na enwere reason obodo si ji wee chịkọ mmụọ fa wee si otu a wee debie. Ị na-aghọta ihe m na-ekwu? Oge m batara na mmụọ anụnwa oge nna m bichara m ọfọ mmụọ a
within a space of 1 week, o nwere oruo 1 week, about 4 days, o nwere nlọ bụ na m furu onwe m na nlọ, m wee bịa na mmụọ anụnwa, m wee gaa na dis mmiri na okwu ndị mmiri a, ite ahụ nọ dị ka m nọ na ya, wee kuru mmiri, wee saa ilu m, saa aka m, saa ụkwụ m, sasịsịa ahụ m, wee si ebe a wee pụta, wee banye ihe a the Holy of Holies, mma egosi ụnụ ya na vidio, wee banye na the Holy of Holies here na okwuo n'iru ogwu na onwe ya, wee banye dị ya, wee nọrọ ana. The whole of this vicinity na that in law wee dịka asị na-agbanyere switch light, ebe niile wee sanwuru na-acha different colors of light filled both inside here, this Holy of Holies, and everywhere na okwu ogwuru dị na everywhere nwụrụ ọkụ nya na sparkle. Ọ dịka asị na anọ na-eyife, but nla alọrọ m ya, it was in a setting of abalị, mana ozugbo m jechara ebe a wee sachasịa arụ m, wee batazie nọrụzie ya na n'oche nji a na-ana ebe niile ifede. Ejeghọ m na mmiri na river gasa ahụ na nlọ, agaghọ m na mmiri na-ehu ehu ma mmiri na agaghọ m there. Ọ wee ebe a ka i wee mara that na yes, ọkwọ mmiri ka eji asị ife ruru unyi, na ndị mmiri enyo n'ọnọdụ here na ha dị 100% active. Ka ị na-aghọta ihe m na-ekwu, nwa bụ onye sị na nkụzi m uwe embarrassment, ka m gbakwa gị ọzọ. Ifụrụ this illusion of separation, o ji wee bụrụ na nke a dị iche na nke eni dị iche na nke eni, maka na ekwuru m na nkụzi ahụ nyerụ that na mmadụ ya ewere ife gbalụ mmiri dewe na biya, kpọkwuo ndị mmiri na that water merufe ife dị ya. Somebody was no embarrassment. Tangbagi from personal practices, ezinwa megoro ọtụtụ ugboro, achọpụtago m that na any water can be an access to any water kingdom that you want to access. Any water, as far as all water, mmiri H2O, can grant you access to any water kingdom, to even your own water kingdom or the water kingdom of any human being, provided that nani wetere mmiri ahụ dewe kpọ hafu onye ahụ, sọsọ ife ị na-edere kpọ hafa that person. The same thing ị ga-emekwa ma ọ bụrụ na ị gaa na mmiri ọbụla ị gachụ aja. Ị gaa na mmiri ọbụla ị gachụ aja, ị ga-ebugodo ụzọ once ị kpọrọ hafa onye ahụ ị na-achụrụ aja, ndị otu mmiri onye ahụ appears in that water to accept the offering. Na that mmiri ahụ gbatara debe wee kpọkwuo ndị otu onye ahụ ma ọ bụ ndị otu gị na that mmiri ahụ, that their presence automatically appears there, and ihe ọbụla ị na-agbafa dị ife ọ na inyere fadị they accept it. Ihe anụnwa bụ ife m practicalize go before everything nwa abịa nyewe nkụzi, malụ na nkụzi a na-enye bụ ife m practicalize go over years. Ọ bụrụ tata ka m mewere ihe a na-agba ga-eme ego omiari before soro udo wee bịa lọta nlọ na ọ ya bụ gọvanọ of Anambra steeti. Ị na-aghọta ihe? So ọ bụrụ soro udo ka m fụrụ wee kụziwe nkụzi ekuzi ego omia tete before soro udo wee lọwa nle campaign for first tenor, kịta anụwa second tenor ka ọ nọ wee bịa mewe iwu ọ na-emegasị. O nwere one simple practice njigokwalụ mmiri wee mee to confirm to you that na ihe ezinwa na-ekuzi bụ ife omegoro. O nwere one practice of like abalị otu anụwa, the last thing m eme tupu m lala ụla, ewere m iko glass cup gbalụ mmiri a nọrọ m ana na bed m inside my room, gbanyụsịa ọkụ, nọrọ ana na my room, were mmiri ahụ wee kpọkuo ndị otu m. Mmiri dị na kọpụ, mmiri mgbata from tap na-arụ na be m, from tap mmiri agbapụrụ agbapụ, agbanụ m mmiri dị a, were ebe a were mmiri a wee kpọkuo ndị otu m, gbafe okwu mgbacha afọ ifefa ya emelụ m. The first time m merụ this practice, it was to inquire something. O nwere ihe m chọrọ ịchọpụta from ndị otu m, o nwere information, o nwere knowledge, o nwere ihe na-disturb m, a code nchọ ka ha crack ya arụ m. Ofu uche wee sọ m ife, wee na uola that day. Nsi yes,
from the knowledge matter, that every drop of water is an access to any water kingdom you want to access. That knowledge can be applied. Of which some ife. Ola can chole na bu. The ten of the nya obi kwam. As I woke up where you me, we woke up where you me, where on my bed, where walk on door to Monsifana. Ihe nchọrọ bụ knowledge about so ten na ha nyere m aka wee crack ya ka mmadụ ihe mmemme about it. M wee kwuchaa ya wee mee gịnị wee welu mmiri a wee debe by my bedside. Mmiri dị na glass cup ndewe ya by my after ka m gudochara kpọkụcha ndị otu m gbachaa ha okwu ndewe ya by the side of my bed wee na-akpụ ụla m wee nọ na nlọ that night ebe m fụrụ ọmụ bụ na mmiri nya nnukwute mmiri chimu ka m fụrụ onwe m na ya mmiri ikwu nne m na-agba gị ka m fụrụ onwe m na ya na mmiri ahụ ka m nọ mmiri wee na-agba m okwu. That was the night I got that code cracked. That was the night I got that particular information on na-achọ nna biko akụ na that ncheru. That night ka m nọ wee nweta that information na that nlọ afọ m onwe m na that body of water mmiri ikwu nne m aka ekwuru ọ mmiri na-ehu ehu onye ahụ dị number 1 mmiri nji eme dibịa ebe a ka m nọ wee nweta dị mana mmiri mgbalụ na that glass cup wee mee this ritual ọ bụla ọkwa mmiri shimo ọ bụla ọkwa data ekulo ebe aka nọ mmiri na-agba na tapụ be m ka m ji iko wee gbalụ wee kpọọ ndị otu m na ya wee gbafe ife na-edistọb ihe nchọ ka ha gba m ka information nchọrọ m wee debie m wee lụọ nlọ wee fụ onwe m na mmiri shim. My brother, my sister ngwa bụ ya na-asị that na nkụzi m na-enye bụ embarrassment no mockery to ọdịnala Igbo. Water that na ị nwere ike iji mmiri ọbụla wee access ya your own water. Ọ bụrụ na ị grow below your spirituality up to this knowledge, up to this level na-ekwu that you can access your water through any water in this life, in this world. Ọ bụrụ na ị grow below up to that, then you are still stunted in growth. You are ka na-eto ihe etoru to that level. Ọ bụrụ na ị ka nọ na the level that now unless me nọ in a particular water ikpe nọ mmiri chi gị, you cannot relate with your ndotu, you cannot relate them. You are still living in that illusion of separation. That ezi nwa na-edo nsi ebe anụ ma jee China mma ekuru mmiri nọ na China were ya access ya mmiri m back in the village. Nsi ebe anụ ma jee ana America mma anụ na ana America kuru mmiri nọ dị ya were ya access ya mmiri m. Nsi ebe anụ ma jee India mma anụ na ana India kuru mmiri nọ na ana India were ya access ya mmiri m. Yes. So ka ịghọta na ihe m na-ekwu abụla embarrassment to ọdịnala Igbo. Nkụzi nyere gị pure. Ngwa bụ onye ya abụọ ntị na ibukwalụ mgbomgbo Buddha na mmiri na-ehulu onwe ya. Aja ama mkpe wee chọ, aja mmiri ama mkpe gị wee chọ ka ịghọta na ọ dịrị otu a gboo. Adam 43 years now. By June keta anụ ahụ be 43 onye na-afọ ife a. Kemgbe nne mụrụ m, I remember oge m pelu mpe, oge m dị like 7, 8, 10 years, oge m pelu mpe. Anyị na-echu ekulo ikwu nne m maka ọ dị nso. Ikwu nne m dị very close to my patana. Ma mmiri be nna m, anyị na-echu ekulo eje ama ọkwa, eje egwu mmiri, eje eme dan mmiri be nna m nke na-agbapụta from okwute anyị na-ekwuri ya maka ịṅụ aṅụ. Mgbe ahụ onweghọ ka ichube ekulo mgbe ahụ ka efu ka a dọwara aja anywhere na ekulo. Onweghọ ka ichube ekulo mgbe ahụ ka efu efere white eji wee chụọ aja. Onweghọ ka ichube ekulo those days. Ihe na-agba gị ife ahụ 1980. Onweghọ ka ichube mmiri den ka efu ebe edewere nzu maọbụ ọjị maọbụ edo na in anywhere close to that water. You will not see it. Otu aka ọ dị mmiri be nna m bụ enem. You will not see ọ na agbụrụ ọfụ anyị a na nke ikpeazụ a ka ọ ya people bukọrọ mgbomgbo na mgbomgbo je na iruzie na body of water everywhere, the messed up, efere white everywhere, nzu na edo everywhere, ọbala anụmanụ asị na a na-achụ aja. Ihe anụnwa bụ if for this mentality I am correcting it.
I withdraw my teaching and keep correcting it. Ngonwa bụ onye sịrị na no embarrassment today. Ese na nkuzi m embarrassment to Ọdịnanị Igbo. Don't worry, tomorrow. In the next 3, 4, 5 years, a man says that asụsụ. Ị ga-agba aka ị ga-aghọta ihe ezi nwa na-ekwu den ọkwa gaskia ya ọkwa eziokwu. But for now, ka anyị ka na-eto, mụnwa ka na-etokwa, ngụnwa anyị ka na-eto. But one thing you can never say dibia, but try to be advancing in knowledge. Make research, because not be fair research, the true practicalizing. You will make your own result. Gaburu geziokwu. Ife bụ eziokwu abụrụ ife somebody gbara gị nọ ihe ịchọpụtara n'onwe gị through action. Onya wụ eziokwu. So ihe anụ nwanne na-ekwu, go and practicalize. Go and ask questions. Go and ask questions. So ka mgbe gị na iburu mgbomgbo jee na body of flowing river jee na-achụ aja abụrụ omenala Igbo. Ọ bụrụ omenala Igbo. Yes, always nwa akwụrie. Iburu mgbomgbo jewe na body of water si na-achụ aja ọ bụrụ omenala Igbo. Ọ bụrụ omenala Igbo. Ọwụ alụ gbara afọ wee bụrụzie omenala. Ekenekwa ya mụọ onye gbara ntị ya nọba. Daarụ m. Biko na-esoyala ya na nkwasara aka anyị na-eme ebe nkwa na obi ezumeze ezi nwa ya na-edo. Na-esoyala ya na nkwasara aka. Chat me on WhatsApp on 08032477868 and also na-esoyakwala ya na monthly rituals anyị na-adị emewe. My WhatsApp number remains 08032477868. My name is Ezi nwa ya na-edo. I come for the total restoration of ọdịnanị na omenala Igbo. Daarụ m.